ndị Igbo ya gazie egugokwa ntị gị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ndị unknown gọọmenti atọrọla Prọfesọ Bansa Joseph nakwa ọtụtụ ndị ọzọ akpọghị aha ha mgbe ha wakporo ogige ụlọ akwụkwọ mahadum nke University of Nigeria Abuja. Nke itoolu, ndị amị awakpola ime ama Mgbo nke dị n'Ọgwụ lokal gọọmenti n'ime Enugu steeti ma gbaa ọtụtụ ụlọ ndị mmadụ ọkụ ma gbagbukwazie ụfọdụ ndị mmadụ. Ozi ọjọọ dị otu a ruru anyị aka bụ onye achọghị ka a gbaa afa ya. O mere ka anyị mata na mgbe ha bụ ndị amị wakporo ime obodo a, ha gbagburu ọtụtụ ndị mmadụ ma gbaa ọtụtụ ụlọ ebe obibi ndị mmadụ ọkụ. Ma o si na ihe kpatara ha ji kpaa ajọ agwa bụ na ha na-achọ onye otu Eastern Security Network bụ onye nke a kpọrọ Choko, onye nke a sị na ọ bụ onye isi nya boat. Ọ bụ maka ya ka ha ji jee kpaa ajọ agwa n'ime ime ama Mgbo Ọgwụ lokal gọọmenti. Nke asatọ, ọmarịcha nwaanyị onye Morocco onye nke a kpọrọ Laila Charani bụ nwunye nke ise na ọba ụmụ nwaanyị Ned Nwoko agwala ọha na eze site n'ọha nta akụkọ Instagram ya na anya na Ned Nwoke ebibiela alụmdi na nwunye ha. Ọ gakwaziri n'ihu mee ka ndị mmadụ mata na ọ bụrụ ole na ị na-esonyeburu ya mbụ na ọha nta akụkọ Instagram dịka onye na-anụ Ned Nwoko, go marakwa ma ị ga-ede ihu ebe idoro azụ maka na ya na ya na-abụ agbago onwe ha anụkwa. Nke asaa, gọvanọ Abdulrahman Abdulrazak nke Kwara steeti ebeela akwa maka ọnọdụ ya na ndị Fulani. O mere ka anyị mata na ndị Fulani aghọọ bịara kara n'ime obodo Kwara steeti maka na ị gaa n'ọtụtụ ime obodo nke ya bụ Kwara steeti na ọ bụzikwa ndị Fulani bụ ndị nwe ya bụ obodo. Nke isii, ụlọ elu ahụ toruru 21 bụ nke dara ada n'Ikoyi. Ọ dagburu mmadụ 4 ha nwụọ pee ma dagidekwazie ọtụtụ ndị ọnụọgụ ha karịrị akarị bụ na eji nwayọọ na-egwu ana wee na-adọpụta ndị mmadụ. Nke ise, Lionel Messi bụ onye nke jere asọmpi egwuregwu bọọlụ na otu PSG ekwuola na ngwa ọrụ ya na ndị PSG kwuru na o nweghị ihe ga-eme ka ọ ghara ichigha azụ na Barcelona maka na ọ bụ ihe ezinụlọ ya chọrọ achọ. Nke anọ, na Ketu ka Samuel Ayodele bụ onye nke na-azụ ahịa POS nke eji agbanwe ego ma ọ bụ tinye ego n'ụlọ ọba akụ. Ọ gwara ndị ọha nta akụkọ na otu onye amị akpọrọ Williams egwuona ya chandum site na azụmahịa ego nke POS mgbe ya bụ onye amị akpọrọ Williams bịara iwere ego ruru 100,000 ma akụkọ asịrị ahụghị m alat na ahụkwara m alat. Ọ sị na ọ bụ nke a ka ya bụ onye amị nwere rank ukwu jiri wee nye ya akara ekwentị ya na ọ bụrụ na emechaa ọhụghị alat ya kpọọ ya na ọ ga-ezighachiri ya ego ya azụ ma emechaa n'ikpeazụ na ọ bụ chandum ka ya bụ onye amị kwuru ya. Nke atọ, Bolahan Oki bụ onye isi Lagos State Building Control Agency ekwuola na ụlọ elu ahụ dara n'Ikoyi na ụlọ ọrụ ya nyere ha iwu ka a wuo naanị 15 story kama na ọ bụ anya ukwu na site n'irupụ isi ka onye nwe na jiri jee kpọọ ndị ọrụ ọzọ dị iche ha wee wuo onye 21 story na ọ bụ nke a mere ya bụ ụlọ jiri wee daa na dịka ndị ụlọ ọrụ ya nyere n'iwu mgbe ha mere nchọpụta otu ani ebe wuru ya bụ ụlọ elu siri wee dị. Ha gwara onye nwe ya bụ ụlọ na ọ bụ naanị 15 story ka anya bụ ana ga-ebugidenwu kama na ọ bụ na nnupụ isi ka anya bụ onye jiri wee jee rụọ ihe agwaghị ya rụọ n'elu ya bụ ụlọ. Nke abụọ, to Human Rights Writers Association of Nigeria Uriwa n'aha ịchafụ agwana onye isi ala anyị bụ President Muhammadu Buhari maka mmekpa ahụ a na-emekpa ndị Igbo. Ha gara n'ihu wee rụtụrụ ya aka na ọ bụ gịnị mere na enweghị ezigbo okporo ụgbọ oloko dị mma nke dị na South East. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu, oyim agara m ịgwa gị agwa na oyim agwara m agwa awụghị otu ihe dịka ndị Economic and Financial Crimes Commission jidere Obi Kubana were na-ekwu na o nwegasịrị ebe aka ya esighị dị ọcha na akụnụba ya. Ọ bụ nke a mere onye nkwulite okwu n'ọha nta akụkọ bụ Deji Adeyanju jiri wee gaa n'ọha nta akụkọ were mee ka ọha na eze mata na Obi Kubana kwesịrị ịga n'ụlọ ụka ga tụọrọ chi ya mma dịka
o siri bụrụ na ọ bụ naanị ndị Economic and Financial Crimes Commission bụ ndị jidere ya. O kwuru sị na ọ bụrụ na ọ bụ ndị FBI bụ nke nọ na mba Amerịka jidere ya bụ nwoke na ọ kara ịbụ ya bụ na ihe riri nri arachago ofe. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọkwa ebe a ka anyị ga-adọbiri ya na akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ndị Igbo, ana m asị unu oji ngazi eri ya chetakwa ndị ji aka. Ọ kabụrịsị iche okuke ị na-anụ onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ka emesịanụ.